Viewers all over the world, I welcome you all in today's section of philosophy and life. We have with us here an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my name's Eze-Ana Tubero Norifite. Mwakajugo. I'm an ancient high priest. I'm only seen to Ajan Ugochi Tubero na temple. Anyị na-agba afọ gbaa family emerụkwazị ọrụ mmụọ dị iche iche. Bụgazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Let's proceed with today's questions properly. In Igbo spirituality, what truly makes a person complete in life beyond money, success, or public recognition? Yeah, thank you for that question. What is important is to achieve, be self-fulfilled, be happy, have peace of mind. That is the most important thing. Or one don't deny how well is not measured by material things you have achieved and so many other things, more maybe self-recognition and rest of them. No. One don't deny how well with more ogologo ndụ na-arụ isi ike. Yes, ogologo ndụ na-arụ isi ike with your one don't deny how well. Any other thing is privileged. That need great in life. They achieve so many things. Then so many factors played in. Maybe what is in your destiny, maybe what is in your lineage, maybe your grandfather or your great-grandfather have paid the price and so many things. So many factors played into whether you will become great in life in the sense of maybe everybody you know will be hearing your name. Those things, so many factors played. Yes. So because there are some certain people, by virtue of their family, they were born, they're already disadvantaged. Then, but that does not stop it. Most important in life that you live a fulfilled life. So Igbo spirituality can only guarantee you living a fulfilled life. Then any other thing human being can achieve, call it success-wise, that one is jara. So Igbo spirituality only guarantee you ogonogondo na risiki, having peace of mind. That is what Igbo spirituality guarantees. Thank you. How does Igbo spirituality explain the unseen forces behind a person's rise, delay, or struggles in life? Yeah, we understand that so many factors, like I said before, there are so many factors that can help catapult somebody from point A to point B. Because when you're comfortable, then so many factors are includes so many things that has to do with the family lineage. There are some families you go today, you see that the families of Odogus, they are great people. Some of these things, the factors that played is the covenant their father or their great-grandfather entered in good spirit, in good terms with spirits. Na agbụrụ ya, ihe dị etu a ga-abụ okefa. O nwere agbụrụ ị ga-eje ogologo ndụ bụ ihe ha eji nyere ha emere ha jara. Then they live long. Both man nọ n'ime, both woman dị n'ime, ha na-live very long. When they were ọgba ndụ fa bụ na fa nara anwụ ọnwụ ike. How were my lineage mad? Since I was born, jokes apart. Since I was born, only my lineage nwụrụ ọnwụ ike. Yes. Only my lineage. As in na pụọrụ cereblet tụọ ya. Ma ọ bụ na ọsị ka o were machine je gbata fuel moto je amụọ ya nwụrụ. Ma ọ bụ na arụkọta osi na o jere no na-eji ugwu awụsa moto nwa accident ọnwụrụ. Can verify my lineage. My lineage, even my fathers that died, they were always sick. And I see and do you know I have been involved in 3 fatal accidents that people died. Symbols. And now I'm alive. So the same thing with other some of my relatives that we are from the same OB. Nothing like accident. On weekend, no. I got here. Even one of my cousins that died the other day, you know, for one of no, the motor was accident, as you know.
etu a ka ọ dị. O nwere from family ị ga-eje ejiri ọha eme aja. Ị bụrụ onye kidnapa, ikidnapụ ha bụsa ka ọlụ na ya agwụ. A sị na ọsakịsa samịsa rie ogwu magara ọjụ anụ. O nwere onye ị ga-ekidnapụ bụsa ka ọlụ ga-akwụsị. Nwa onye ụdị ekidnapụ ọ bụrụ onye a bụrụ onye ga-alapụta ụlọ. Nwa onye ga-eje kidnapụ ka i were ha mere ritual bụsa ka akara ya gbasara gị. Maka na ọgbụgba ndụ ndị nna ha debelụ bido n'ụwa si na godo ya na onwere nwa afọ ọbụla lineage a ga-eji wee mee aja na ọbara fama ụfụ n'ezi ekwetiri ọfọ si lụọ ya. Done and dusted. So many factors na-ebute nwe ndị bụ akụnụba ndị ọbụla ego a na-efuloro ha enyi ha. Yes, so many things. Ihe na-achịkọwa bụ na agbụrụ ọbụla nwere nke ha ketara. Nwe ndị nwe ọmụmụ ihe a na-amụ n'ọmụmụ adịrọ mma. Nke ọbụla jere n'ọmụmụ nwere onye ị ga-eji asị na dis ọnkụ Uju amụtara nwa ma ọ na ife nwa jere ije dị amụtara nwa. In Igbo belief, what happens spiritually when someone breaks the laws of the land or violates tradition, even if no human being notices that? The thing of the matter is that the laws of retributive justice is always there. Law of sowing and reaping is there. The laws of consequences are there. Agwụgo m ndị mmadụ na Chukwu okike kechara ihe dị very smart. Nọrọ na throne ya. Ọ bụrụ ọzọ nyanwa na-ata mmadụ afọ. Esi na God punish you, adịm ekwu dị ụka because I am na saying God punish you is to belittle God. Ịghọtara ya? Ime ihe adịrọ mma. The Constitution of Nigeria, even the president, the police, the court ga-ata gị on behalf of Mr. President. Saying like Tinubu nọ na Abuja abịa pịa mmadụ ịtarị. Police ga-enweta achaji ọtọ court jee nga. Ịghọtara ya? So enwego agents of government ka na-ekwu maka ya ga-take care of your fuck up. Etu a ka ọ dịkwu na mmụọ. So mgbe ọnwụ na committed dastardly act, abomination of the land, whether ma mmadụ afụrụ gị mmụọ ọfụrụ gị because enwere angel gị nọ na-take note of ya mma na njọ. So oluwara mgbe a ga-etreat ya fuck up, etreat ya fuck up. Kama na ịma n'onwe mbọsị nwere ka asị mbọsị anyị agbụdo isi ka akpụ afụ ọnụ. O nwere ike na iche na mmadụ afụrụ gị. Ịma na o nwere ndị nwere ike ị na-edina nwunye mmadụ edekwawara gị ya ụbọchị nke gị a ga-edina nwunye gị ịfụ ya n'anya ya na-abụ ama edina nwunye gị n'azụ. O nwere ike ụbọchị anyị edinezi nke ka o wee gbawa agha obi edina ya dị wee ya afụ ya n'anya. Efuge. So ihe niile mmadụ metara n'ụwa bụ must come because every action has equal reaction. But due to na mmadụ nwere short-sightedness na mmụọ, mgbe ọ ga-ebido mebezie onye a na-asa this look at this innocent man na ụka na-agara onwe onye ka ọ tabikwa na omeji ya mana ọ na-amarị mpụ na ọtọ na o metara n'ụwa mbụ ya ma ọ bụ n'oge gara aga o chefugoro ree mgbe ọ dị n'okorobịa. Then mgbe o nwere ike mgbe ọ ya abụzi n'okenye ka ọ tawa ahụfụ ya na-asa onye dịka at this innocent man. I can tell you now laws of nature pays accordingly. Thank you. The Igbos often say, na ọ bụrụ na aka nne kwa aka ikpe akwa aka nne. What is the deeper spiritual meaning behind this saying? Thank you. The thing is that what goes around comes around. The truth of the matter is that what you sow, Galatians 6:7 now, if you kick ball on the wall, it must bounce back to you. Meaning that ihe ọbụla ị metalụ, ihe ọbụla aka ndị gị na-eme aka ekpe gị na-amụ ya mana mmadụ mana mmụọ. Ọ bụrụ na ị na-eso good things, definitely good things will come. Ọ bụrụ na ihe ọma ọbụla mmadụ ọbụla metara na ndụ a ga-esie, the angels nọrọ na-eso gị nọ iri na-edetu ndị ọma na-edetu ndị ọjọọ. So ndị ọma niile ahụ imelụ will come to you, the originator. Ndị ọjọọ niile ime ga-abịakwa to you, the originator. So ị na-eme ihe ọma, you attract benevolent spirits to you. Mmụọ ọma ha ga-anọkwa ebe ahụ to pay you back with the goodies. Ị na-emekwa ihe ọjọọ, mmụọ ndị ọjọọ ị attract to yourselves ha ga-anọkwa ebe ahụ kwa ịkwụkwa ụgwọ ka ọlụ usiri. So know today that aka nnikwa aka ekpe akwa aka nne bụ na mmụọ niile anyị mere ihe ọma ga-ejikwa ihe ọma kwụọ ụgwọ. Ndị mere ihe ọjọọ ga-ejikwa ihe ọjọọ wee kwụọ ụgwọ. Ị nwere ike ịlụ ọrụ 110 ndị like Chukwu okike bụ na ọ bụrụ Fada Christmas
ị nwere ike ịrụ ọrụ na Julius Berger jee na Johor to gaa n'ọrụ ụgwọ ọrụ, meaning that na ihe ọbụla mmadụ metara na ndụ ya ọ ga-anatarịrị ụgwọ ya na ndụ a ma ọ lọghachiri ụwa dịka iwu ekesịrị. Etu aka ihe si wee dị, anyị na-afụ alaeze eluigwe na ọkụ ala mmụọ na ndụ nke ụwa maka ngọzi, maka ezi ihe anyị mere na maka ajọ ihe nke anyị mere nke na-esi n'aka Chineke onye na-ebu ikpe ziri ezi mgbe dum. So one thing ndị mmadụ amara ọbụla ihe ọma ọbụla i mere na ndụ a, ihe mmụọ ga-eme, mmụọ ga-eji aka ya jee kpọta onye ga-akwụ ụgwọ ihe ọma. Mana ihe ọjọọ ọbụla i mere na ndụ, a sịkwa na mmadụ afụrụ gị, mmụọ ga-eje kpọta onye a ga-esi na ya wee bụọ gha ọbụ ihe ọjọọ ahụ i mere. Mana ọ nweziri ike ọ bịawa ihe amazi n'ọhịa a ichefugonu, mana mmụọ anaghị echefu, maka na onye mere chefuo onye emere adịghị echefu mmụọ, maka na o nwere mmụọ na-abụ ị na-agba aja egwu ọkaikwu a na-akụ ya. Daalụ. What role does giving play in Igbo spirituality, especially when giving is directed towards building a place of worship or supporting community? Thank you for that question. The truth of the matter is that there are some people that what kept them where they are today is as a result of what they spoiled in the previous earth life. Example, some people are suffering today, going from one priest to another, one divya to another, one pastor to another, looking for solution. But the primary cause of their problem is that they committed desecration of the holy places in their previous earth life. Ha mebiri unu ofufe. Ha stop evangelism. Therefore, for them to pay for their karma, you have to support evangelism, either by yourself being present or by supporting by money. Let me tell you one thing you don't know about nature. Onwere ndị wo ha ya akwụ na ndụ ha bụ because of na ha megine. Na onwere ike ọ bụrụ na iso wee kwatu ụlọ ofufe ma prevent ndị mmadụ ife Chineke na ofe nsọ. Now for you to pay your karma, you need ikwalo ije build ụlọ ofufe ma wee kwado evangelism. Site n'ụzọ dị etu a wee kwụ ụgwọ kama ndị mmadụ aghọtara ihe things work. Iwe ike na-ede anya na let's say Sacratus Ibeto lụrụ unu ụka Sacratus Catholic Church Otoro Nnewi ama the place. Now iwe ike che na mmeri ka ọ na-eme mma gị nwere onwe gị na-efe iru na donate towards evangelism or building place of worship waste of money. You got to know how things work. Because things in there, they will go. You were going to alone. Gini ki iji eme ofu ya nwere ike ịba n'aka ọkwa dị money. But I can tell you, no one able is by supporting this kind of thing. The ego ha na abawanye. Can call her konde lugolu nuka mucha ino. Yes, Sacratus Ibeton. Saimeko fall. Saimeko Kosal. Since in how many years ago, I can tell you that their money are double. Givers never lack. The principle of Tenebona, ni nwere ike iche na ị na-achụgharị aja mana ị mara na ihe need the wo to support evangelism ka i wee mee restitution for evangelism which stop in the previous earth life. Eji agbawa ụgwọ ụgwọ a na-abịazighị a na-agbawa ụgwọ a mana ndị mmiri mana ndị otu mana ndị amosu ya ma na ọ bụrụ ndị a isetụchagodo ndị amosu repeat again because no nwere ebe with the tap root ihe na-ebutere ya eji emeghị ihe ndị amosu a. O nwere ndị ụfọdụ ndị mmadụ like mụnwa Eze-Ana ana m etinye aka both giving alms, both helping the needy, both kwụọrọ ndị mmadụ ụgwọ akwụkwọ. Ịma na enwere ike onwe nwa ọnkụrụ gị ya previous earth life ịkwụsịrị ịkwụrụ ụgwọ akwụkwọ ịkwụrụ ọlụ mana ọgụnwa mere ana nna ya inherit ọ bụ ego na kama nwatakịrị a na-ebe akwa na ya akakwa na ije fa mana na ọnkụ ya kwụrụ ọrụ ụgwọ akwụkwọ yet onye ahụ eritere na nna ya ọ bụrụgo kama. So you need to in present earth life ịkwụrụ ụmụazị ndị ọzọ ụgwọ akwụkwọ ka i wee appease that spirit ya na-elezi accusing finger. O nwere ike o nwere widow ị kwesịrị inye nni ije nara n'ubi ebe o si akpata ihe ọ na-eri obewe arịrị ya wee nwụrụ opu agụụ. You need to ka ife idie ndị agụụ na-agụ especially the widows for appeasement. Ọ bụ na ndị mmadụ ghọtara etu ihe si eme na mmụọ ịma na ọ dị
important in engagement, multiple options. Do you know why the rich are getting richer? Yes, why the rich are building companies. O nwere ike ọ bụrụ na kama ya bụ na o nwere ndị ọ kwesịrị inye ọrụ ma ọ bụ na ọ kọsụrụ ka ha ghara inwe ọrụ. O need ka o bidokwa ebe a ga-enye ndị mmadụ ọrụ site n'ụzọ dị etu akwụ ụgwọ kama ya. For some of them by so doing ego ha si n'ike na-abanye n'ike. Ndị mmadụ aghọtacha spirituality, ha chere ihe niile bụ sọ mgbe iji egbuo efi ma ọ gbuo ebulu ma ọ gbuo ọkụkọ. Asịrọkwa m na aja ihe mma adịrọ mma, mana aja ihe mma ebu key. Aja ndị ọzọkwa ihe niile abụ sacrifices. Aja ndị ọzọkwa abụkwa aja, maka na ebe a nara gị ife the less privilege ije gbuo efi chụọ aja ihe mme ọbarakwa, because ihe agwadogwu n'oyi enye mmadụ ihe oriri enwere ka sị na onye napụrụ nri ihe ị nidiri inye nri, onye kwụrụ ọrụ ụgwọ akwụkwọ ị nidiri ịkwụrụ ụgwọ akwụkwọ, ọ bụrụ ije gbuo efi. Ada nwere ike na mmụọ ị na-egburu efi abụrụ onye maka imejọ na onye imejọrọ ụgwọ onye ụwa na-atụrụ ọnụ, ndị dịkwa na onye ụwa na-atụrụ ọnụ ga-asịkwa ya dịrị gị mma. Ka m kwụsị ebe a, daalụ. There is a strong belief that givers never lack. How is this principle understood and reinforced within Igbo spirituality teachings? Yeah, thank you. Naturally giving, saying in Igbo spirituality, givers never lack. Example, when you give to nature, plant one corn, just one corn, nature will multiply it for you. Nature have telling you that whatever you give to nature will come back. So in life, the most important thing that you are giving the right person. Upon mgbe inyelu rich man ibe gị, onwe some of my friends mere me ihe rich like Christmas, onwe ndị wetacha more expensive perfume from US. In fact, akwa anyị kita both trousers all mmadụ wetara from US. So many things gift ndị mmadụ ma ego ma ihe niile ndị mmadụ na-adachi m. Mana some of those people dashiri m ego a amadogo gwa na onwe ike mgbe ha na-emekwa ihe I will see. In fact, o nwere onye butere m one wine ofu ite nkwụ America rucha 450,000. Nkwụ a na-agwa gị bụ ndị a na-awụ ndị ma anya ọ dịka ụdị ebutere anyị yesterday asị nke awụ ite nkwụ ibutie bọtụ ya ha ka ihe nwanne nke wetara m ụdị other time communion wine eta mgbe anyị na-eje Catholic no fada na-akpị ya akpị ndị masaba na-eje zuru ya na destin. So mana that wine dị egwu mmadụ ọ na-atọ mbụ shit na na-akpụrịrị ihe m. So mana ihe na-achọ ịkọwara gị bụ na ndị mmadụ na-enye so many things. Last time my birthday onye wetara m nnukwute ego digit gbara digit. So mana ihe na-achọ ịkọwara gị bụ na onwe ndị gị enye ihe ọ bụrụkwa ndị ya akwụ, nwe ndị ya enye gị ihe ọ bụrụ ndị ya akwụ. So the truth of the matter bụ na giving those on up onwe onye ya enye gị ihe then naturally ya akwụkwa back. Nwe onye ya enyekwa ihe ọ bụrụ na ndị ama akwụ gị. Meanwhile, I maintain the two. Ndị wụ friends ga-abụ ha mere gị ihe naturally mgbe nke ka imekwara ha. Then mana ị kwesịrị inwekwa ndị ọzọ ndị ị ga-emere ihe ama akwụ ụgwọ. Ndị nke a na-awụ friends email friends ibie ndị a to maintain your social status and personal relation with ndị mmadụ. Yes. Then mana ndị nke ọzọ a email ndị aba aja ha nwere ihe ya akwụ ụgwọ kama ya sị onye nwe anyị gozie gị. That is the thing. By so na-eme ịchụ aja nke bụ eziokwu na onwere ọgọ ọbụla imere ga-abụ ihe efu. Daalụ. In what way can Igbo spirituality practices help a person discover their purpose and live a meaningful life today? Thank you. Igbo spirituality is a compendium of everything anybody kwesịrị ịma. Because by Igbo spirituality adages, you were able to understand what Igbo spirituality preaches. Igbo spirituality does not guarantee you ego mbute. Igbo spirituality believe na aka aja aja na-ebute ọnụ mmanụ. So Igbo spirituality encourages hard work, working smart. Na ọ bụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. Ifu ya Igbo spirituality asịrị gị na ọ gị nọrọ na-arahụ ụra ma ọ gị ji egwu oke ite debe ka o butere gị ego. At least by now ọtụtụ ndị mmadụ amago na oke ite bụ scam ọ bụ eziokwu. Ọtụtụ ndị mmadụ amago na some of these things bụ ihe ejiri ihe ọrụ. Because na ọtụtụ ndị mmadụ aghọtara ihe Igbo spirituality. Igbo spirituality is not guarantee you wealth. Wealth akwụwago m wealth nwere principle ihe eji sị gị mee Igbo spirituality wụ ka ime udo utu ụmụ mmụọ niile gị na ha so ka ọ ghara inwe mmụọ ga na-agba gị ụgwọ
ma mmụọ ga na-etiru stọd ma mmụọ aghara ịda aba akị gị maka na mmụọ a na-aba akị gị bụ ndị ọnụ ga na-ekwuru gị na mmụọ mgbe ọbụla agbara izu ọjọọ ka ehiptonize ya gị ka a manipulate ha si no this is our own. ịghọtara ya? O nwere ọtụtụ ndị some of my friends mana mmadụ they will not even withstand ebe ị ga-anọ kpaa ajọ nkata imegide m because of personal relations I build go. Ọnya ka eji sị gị gị na ndị ichie kwuru gụ na ndị mmiri gị kwuru gị na ndị otu gị kwuru chukwacha ha ncha niile ichukwacha afa so na mgbe ọ bụla akpara nkata ha na ọdụ ka ndị na-awa ọchị gị ya get people get man ha anaghị mfu ha na ihe ọjọọ ha blọkụọ ya. However, physical money, they will not give you physical money because physical money is a legal tender. And with the process, he can make you a legal tender. Either you provide services or you sell something. So, with the principle, Manan Mache in order to be successful, know the type of people you keep. You know what I Sunday will get Kusu case ego, Manahame Kusu case alo. Follow the right people. Drop back friends and it shall be well with you. Thank you. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section or DM Eze-Ana with the WhatsApp number showing on your screen. For more inquiries, deep consultation, you can as well DM him with that same number. If it's nice having you here. Yeah, thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, as you are following me, I keep teaching you the core Igbo spirituality. Obodo ego mbuto, obodo ndị na-agwa gị bịa mee magic. Obodo onye na-abịa agwa gị bịa ka e gwọrọ ọgwụ ka e bụrụ Dangote ma ọ bụ ka e bụrụ millionaire. O nwere ọtụtụ ndị ahụ mfu ụfọdụ vidio na social media adịmamụ. Ihe nna amụ na o nwere ofe ke ga-afọlụkwara nwe mụ. Kedu ka mmadụ si asị gị bịa ka ọrụ ọlụghị nke a ka ọrụ ọlụghị nke a ka e bụrụ ọgaranya ka e bụrụ millionaire. Na-egoro background ebe ọ na-eme vidio anya. Negoro background ebe ọ na-eme negoro nkanka ụlọ dị na bie negoro fence emerọ plasta ọsọ na ọ ya eme ọgaranya ọmụ ihe a ya eme mmadụ ọ bụrụ ọgaranya ọ gara imegoro onwe eme ụmụnne ya. Ịghọtara ya? Mana ihe niile awụ long truth. You stay for people will stay for wuo ego nye. Ịghọtara ya? Ihe spirituality ga-eme we intercede my appeasement for you, but principle of success nwere key. Kpatalụ na onye Muslim na-awụ billionaire, onye Hindu ga-awụ billionaire, onye ọdịnala ga-awụ billionaire, a Christian ga-awụ billionaire. It has nothing to do with religion. This is a principle. Cut your code according to available resources. Don't spend more than what you earn. Always thinking new ideas. Then apply it. Look for what people need. Provide those services or provide those goods. You know what I mean? That is the first legitimate. Any other 10% na able it's you na fast lane. I don't know it's you na other fast lane, which will consequences. So what I'm advising you is this: follow the right path. Let's rely, let's share our messages. But of course, most people will not share. But now, my natural message is go muje make ozi ada. So I will go to one person. Makana man nata. Na enwere do onye ozi aji weda. I will go to one person. Go read to Chukwu oke pere mi here. Will I follow the multitude to do evil? No. Will I say, okay, let me do the wrong thing in order to trend? Am I interested? I promise go nwe molo. So few anwa actually zọpụta. Say na my teaching ka aga zọpụta. Mana ọ bụ no because can trend ya. Ka m wee je mee arrange. Ma ọ je pụtacha efi ndị mmadụ na-eme ihe eme akọtụ ekpuru efi nyekwa onye Hausa 20,000 bụrụ ka efi pụwa. Ọ dị necessary adị m eme ụmụ ihe. Ọ bụrụ ihe nji maka ya wee bịa. Daalụ.